Asụ ndị sit at home, anyị emechi sit at home. Power. Ọkwụ na anụ ya. Power. Ndị ọzọ na-abịa na anyị ga na-apụta ndị sekuriti unu jekta na nkwara unu ga-akwụsị. Onye ịrụpụta ahịa, onye azụpụta ahịa, onye apụta ahịa ya eje kpọchie chọpụ. Ị na-akpọchi chọpụ onye na-abịaghị ahịa. Ndị agbọgbugwola agbọgbu na mapụta bịa chọpụ. Onwe na onye ndị gọọmenti jere kọmpaseti ya ezinụlọ ya ka njụa m ụnụ. O nwere ibe anyị mere ụnụ? O nwere ibe anyị mere ụnụ? Si jebe Abuja jikọta n'ọnụ, si jebe Abuja. Si je atọhapụ Maazị Nnamdi Kanu ka ọ na-alụ onwe ya, si je atọhapụ ya ka ọ na-alụ onwe ya. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'aka nwanne anyị nwoke wee nweta bụ Maazị Ode Jimjim, bụ onye nke eji mbem wee mara. Ya bụ ozi bụ ozi o zipụtara ụnyaahụ bụ Mọnde, bụ mkpụrụ ụbọchị nke 21 nke ọnwa Ọktoba n'afọ 2024, bụ Mọnde 21st October 2024. Kedu ihe o kwuru na ya bụ ozi? Ọ sị na ndị ya na-ezigara ya bụ ozi bụ ndị niile bụ ndị ọchịchị nọ n'ala Igbo, bụ ndị politician niile enwere na mpaghara ala Igbo niile. Ọ sị ka ya jụọ ha ajụjụ n'ihe gbasara ọnọdụ a ndị Igbo na-anọ kwa Mọnde ọbụla bụ nke a na-akpọ sit at home. O wee sị kedu ihe butedịrị ya bụ sit at home? Ọ bụ ọnọdụ nwanne anyị nwoke bụ onyeisi ndị otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu, bụ onye nke ndị gọọmenti etiti Naijiria kpụrụ wee kpọchie kamgbe ihe karịrị afọ 3 gara aga. O wee sị kedu ihe ndị Igbo ndị ọchịchị nọ n'ala Igbo merela banyere ya. O wee jụọ ha sị ha kedu maka Sunday Igboho, bụ onye nwere otu nsogbu ahụ Maazị Nnamdi Kanu nwere, onye nke gọọmenti etiti Naijiria kpụrụ na mbụ kpọchie, na-emechala hapụ ya. Sunday Igboho a na-agagharịrị onwe ya ebe niile ọ chọrọ, ma mechakwanụ gaa na mba London gaa were akwụkwọ nye ndị gọọmenti Britain n'ihe gbasara okwu Yoruba Nation nke ha na-ekwu na ha chọghịzi iso n'obodo Naijiria. Ọ sị na ya na-ele anya na kamgbe ahụ na ndị Senate na ndị House of Rep ga-etinyele ya bụ okwu ọnụ si chọwa Sunday Igboho ka akpụta ya kpọchie ọzọ, mana onwebeghị ihe dị otu ahụ dị. Ọ sị kedụkwanụ maka Asari Dokubo, onye nke na-ebupụta egbe mgbe ọbụla sọrọ ya wee na-akparị ndị Igbo, na-akọ ihe niile ọ chọrọ n'isi ndị Igbo, ma mechakwanụ na nke ikpeazụ a mgbe o zipụtara otu ihe onyonyo o zipụtara. Ọ sị na ụgbọelu ndị agha obodo Naijiria na-efegharị na gburugburu ụlọ ya, na ndị gọọmenti obodo Naijiria makwaranụ na ya ga-agbatunwu ya bụ ụgbọelu. Ode Jimjim ewee sị kedu ihe mere na onweghị ihe ọbụla gọọmenti obodo Naijiria mere ya bụ Utobo Asari Dokubo. O wee sịkwanụ kedu maka eze ndị Igbo na Ajawo Estate n'ime steeti Lagos, bụ onye nke akpụkwara kpọchie ihe karịrị afọ 2 ugbu a n'ihi okwu o kwuru n'ọnụ. Ọ sị kedu ihe mere na ihe a niile a na-eme bụ naanị ndị Igbo ka a na-emegide, ma onweghị onye ọbụla na-ekwu okwu. O wee kwukwanụ okwu nke o kwuru n'akụkụ nke gọvanọ Soludo Baka na-achị steeti Anambra. Ọ sị ị na-asị ndị mmadụ pụtawa n'ụlọ ahịa, ị na-asị ndị mmadụ bịawa ahịa n'ụbọchị Mọnde ọbụla. Ndị niile egburulakwa na-egbu ndị pụtara n'ụbọchị Mọnde ka ha ga-achọ ihe ha ga-eri. Onwele ihe gọọmenti mere iji wee tie ezinụlọ ha aka n'obi. Kedu ihe ị na-eche na ọ bụ ihe ga-aka ndị mmadụ obi ịpụtawa ịzụ ahịa n'ụbọchị Mọnde? Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche kpodobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo nke si n'aka nwanne anyị nwoke bụ Ode Jimjim, onye nke eji mbem wee mara. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Ọ bụrụ na ị na-enecha vidio nwa tụrụ ya ka ọ bata na ọfịs onye politishan ọbụla enwere n'ala Igbo, na-enu anya na mgbago, na-enu na mgbada, ebe enwe m gosiri ụnụ wuo ogologo okporo ụzọ a na-esi eje Ọka 24 hours moto na-agba n'ebe a. O wee bụrụ na tata bụ 21st October wụ Mọnde, sit at home, moto agbaghị ya. Ndị politicians anyị nwere n'ala Igbo ka njụ dị na ụnụ ajụjụ. Ụnụ abụtalụ m Sunday Igboho, ụnụ abụtalụ nya. Sunday Igboho nọ na London, ọ chịkọrọ akwụkwọ jee somiti elu ndị ọcha, ewere were amị, were polisi, were mee Sunday Igboho esi kọtụ, o were jee somiti akwụkwọ.
ka njụdị n'ama ụnụ kedu ịnị nwanne anyị ọ n'ebe kedu ịnị nwanne anyị ọ n'ebe Maazị Nnamdi Kanu ka m na-ajụ ụnụ ọ n'ebe onye kwugharị ọnụ n'ala Igbo ọwụla ohu n'obodo nne mụrụ ya o nwere ibe nsị ka m gwa ụnụ obi adịghị m mma nke mbe ngawagodi n'akụkụ bikonu Sunday Igbo nke Yoruba ọ n'ebe ana m eche na kemgbe ahụ Sunday Igbo nọ na London o jere sọmiti akwụkwọ na ndị sineti edibeti bena gịnị ka eji eme Sunday Igbo na Naijiria agbamanaghara ihe ya eme Sunday Igbo onwebeghị onye nụrụ ya onwebeghị onye kwutere okwu ya na sineti onwebeghị onye kwutere okwu ya na House of Assembly akụrụ Maazị Nnamdi Kanu gete ihe n'aka ndị DSS ọ dịkwanụ mma nke bụ waziri m obi igwe ọ natara dike mma eze ndị Igbo na Ajawu Estate ọ ka nọ na police custody ka ọ na amaghị m ebe edobere ya edobe maka okwu o kwuru n'ọnụ ya o wee nọ ya na prison maka okwu o kwuru n'ọnụ ya kedu maka Dokubo bụrụ egbe tretin ya Igbo bupụta egbe a na-abịa n'anya Okeke na-afụ ya Okoye na-afụ ya onwekwanu na ihe emere Sunday Igbo onwekwanu na ihe emere Dokubo onweghị ihe emere ya o welere ụbọchị a aka na-ekwukwa okwu nke gbụwara m obi Dokubo pụta face to face si na ya fụrụ helikọpta ka ọ na-agbagharị biya na helikọpta a na-agbagharị biya na ndị gọọmenti na ndị Naijiria mana ya dị kapebụl tụ ịgbatu helikọpta a Dokubo kwuo ya onweghị onye kpọrọ ya kedu na nwanne anyị Igbo anyị na-agbazikwa ọgụ nwanne kedu na nwanne anyị onweghị onye kwuru okwu na-enu taa bụ Monde ndị Igbo na-eji azụ ahịa na ekata dị apụta na-asị ndị mmadụ pụta ahịa pụta na ahịa pụta na ahịa pụta na ahịa onye ihu pụta ahịa onye azụ pụta ahịa onye apụta ahịa ya eje kpọchie chọpụ ị na-akpọchi chọpụ onye na-abịaghị ahịa ndị agbagwugwola agbagbu na mapụta bịa chọpụ onwe na onye ndị gọọmenti jere kọmpaseti ya ezinụlọ ya ka njụa m ụnụ o nwere ibe anyị mere ụnụ o nwere ibe anyị mere ụnụ si jebe Abuja jikọta n'ọnụ si jebe Abuja si je atọhapụ Maazị Nnamdi Kanu ka ọ na-alụ onwe ya si je atọhapụ ya ka ọ na-alụ onwe ya ndị polisi mgbagbu ndị amị mgbagbu onye ejide na-agbagbu ndị yutu Igbo a na-agbaba n'ike n'ike federal gọọmenti wee kwuo okwu onweghị onye kwuru okwu onweghị onye here ọnụ onweghị onye chọrọ ka ama ibe eji eme ya ka ọ dị mma obodo na-agbakwa gharaghara ana Igbo na-agba gharaghara hapụ n'ụnụ nwa bịara ụwa ka ọ na-arụ onwe ya eji egbu dị mmadụ igbu eziokwu ya eji etigbu mmadụ isi na ya ebezi n'akwa arịrị na-egbu m anya mmiri na-agba m n'anya anya mmiri na-agba m ha na-anụ Maazị Nnamdi Kanu ka ọ nabara onwe ya Sunday Igbo ha na-akpagharị onweghị onye jichirie aya wudo ohu ọkwa ikirichala ya bụ ihe onyonyo nwanne anyị nwoke bụ Maazị Ode Jimjim ana m asị gị daalụ ọlụ daalụ ọlụ daalụ okwu ịdịbụ mgbu ekwu ma ya bụ okwu nke i kwuru n'ihe onyonyo a na-arụtụkwa n'aka n'otu okwu ahụ m kwurula ọtụtụ oge m na-ekwu kwamgbe na peji a na chanel a na-asị ndị na-achị achị n'ala Igbo kedu onwere ọnụ abụrụ ya abụ onwere ebe a nọ wee mee ihe eme nke bụ na ihe ọbụla onye Igbo mere n'obodo Naijiria bụ nsogbu wee ruo dị nke bụ na a na-emegide onye Igbo ndị obodo Naijiria na-emegide onye Igbo nke doro onye ọbụla anya na ọ bụ mmegide ka a na-emegide onye ahụ n'aka ọcha ndị Igbo niile agbachi nkịtị nsị kedu mgbe o jeweziri wee ruo anyị nke otu ahụ ọ bụkwara maka ọnụ ga-ekwu dị anyị ga na-ekwu mana ihe bụ nsogbu ebe ahụ bụ ndị anyị na-agwa ntị a na-agwa ọ ga-anụkwa ndị ahụ a na-ezigara ozi ya niile bụ ndị na-achị anyị ha ga-ewetakwa ntị wee nụ akwa ụmụ ogbenye na-ebe n'ala Igbo kamgbe nwa ejidere Maazị Nnamdi Kanu wee kpọchie ihe ọ dịla mma n'obodo Naijiria o meela ka ndụ dịrị ndị obodo Naijiria mfe o meela ka ụmụ ogbenye rijuo afọ n'obodo Naijiria ihe ka na-akawanye njọ
ihe isi ike ka na-abawanye ụbọchị niile. Mgbe na-asị a ga-emewe otu a wee ruo mgbe ole, ụmụnne m ndị Igbo, lekwanụ mkpamkpa na-akpa ebe dị iche iche n'ala Igbo. Mgbe na-ajụzi a ga-emewe otu a wee ruo mgbe ole. Ndị ọchịchị niile anyị nwere n'ala Igbo, site na ndị gọvanọ steeti niile e nwere n'ala Igbo ruo na ndị sinetọ niile na-anọchite anya ụmụ Igbo n'Abuja na ndị House of Rep niile na-anọchite anya ndị Igbo n'Abuja, a sị m unu, nkịtị a unu na-agbakwa, ọ dịkwa very dangerous o. Ya bụ nkịtị unu na-agba, unu gbawara rute ugbu a, ya bụ nkịtị ka ga-emebiri anyị ọtụtụ nnukwu ihe n'ọdịnihu ma ọ bụrụ na unu agbanweghị. Ama m na ihe kara imirikiti n'ime unu obi bụ na unu nwechara ụlọ ma na Abuja ma na ebe ndị ọzọ dị iche iche, ma ndị nwere ụlọ na mba ofesi. Ama m na ọtụtụ makwanụ ka nsị imirikiti n'ime ụmụ unu anọghị n'ụlọ, mana otu nkwa m na-ekwu unu bụ ihe ruru oke ga-erukwa ogini. Ihe a niile na-eme ụmụ ogbenye a na-ebe akwa na-eti mkpu, unu agbachi nkịtị, unu echie ntị. Oge na-abịakwa ma o nweghị ihe ọbụla e mere na ya, ọ ka ga-erute onye ọbụla. Ọ dị mma ka njedebegodi ebe a, maka gịnị? Atụọrọ ọmara ọmara, atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara etu anyị si eme ya, deere ebumnuche gị, etusuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa gị na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị ọta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ, onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo apịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo apịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo apịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu. Onye asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, onye nke m. Udo dịrị unu.